nwanne m ka mere eme life n'ihu m nwoke nire onwe ya next day apụta from another place o nire onwe ya iche onwe ya pụta ka mere eme n'ihu m niile na nteja abụọ o mere m n'ihu so m post the video post video ya onya fu the video kono watch ya o mere m n'ihu nke ma na azụ nwoke ni chere onwe ya te na 10th of November na nteja abụọ is na asụ kpọ eko anywhere for no nteja abụọ agwazi ikosim ebe a na-eme ebe enwe bụ ibe omenala na ka a na-eme na-awata o nwere ọya agọpụta ọ na-agba gị na omenala adịghị ọzọ a na-agwaba na omenala dị ibe omenala dị onye buru enumu mgbe enu bụ anụ ọsa ọmụ abụọ na-ekwu amụta amụ bụ nwa ndị bụ ozuwa nwa ndị bụ igwe son of ozuwa son of igwe son of nwoke igwe egwu na m azị wa na-awa ibe ba na-awa ibe enwe awa na-asị ka emele ibe mkpoli owu ka ekwa leba wonda maka na onwe ebe ndị ma na-agba gị na ụdị abụ adịghị ọsị na ụdị abụ ọkwa eme ibe nwe na ụdị abụ adịghị ọsị onye ji vidio jee ka eje vidio onye n'iwu vidio na ine inwe vidio gbuo na ya mma vidio gbuo na ine inwe mma ọgwụ ya vidio tiwu ya wale nwa onye adagbu n'onunu ogwu ya vidio tiwu ya ogwu ya vidio wu ya ibe dị n'ime ya na-ekekwana m ntị ibe na-ekwu ibe nwa bụ na maka na onwe ndị na-ekwu na ba nwere ọgwụ ibe nwa na-eme onwe ndị na-ara nsị na-ara dosi ji eme ka abụ ị na-aghọta si ji eme ka abụ ọkwa ọ na-eme ibe ka eme ka abụ ka ọ jee ka ọ tọ ọ bụrụ ibe a na-eche ọ bụrụ ya bụ ibe a na-eche onye amụmụ Igbo onye gwa unu kedu ebe ọ na-eme unu asị anụ na nke ndị abụọ a na-anwụ ncherimụ ndị na-eche nche bụ ndị nche onye ọbụla ya anị ya ịghọtago onye ọbụla ya anị ya ọsụwa bie onye ọbụla ya anị ya mụrụ ya amụa ya a na-ebido ya onye ọbụla n'anya ị na n'ihe na-ekwu ibe ọrụ ya asị na ya bata agwa emekwa ibe nwa kaba bịa o nwere nke onye Enugu Ezike mere iwe woo m o wee nwere Anambra ohu ebe o nwere Anambra bụ kọtin n'ime ini o nwere ebe ị batara eko kọtin n'ime ini na ya ekoro kọtin ebe a na-eme bụ ebe dịrị elu ka ime so ka akụziele ndị ụwa ebe a na-eme gịnị ọgwụ jiokwe onwe ndị ibe enwe ịnwale ibe ọ na-asịgịrị paị ọ mmadụ ka ọ na-asịgịrị paị ibe enwe ka m na-ebu n'aka wee jee ọ bụrụ ọgwụ nne na-agbalị nwa ibe enwe bụ na ebe ya ndị nọ na nwa ndị na-enye n'ugegbe ma ndị na-abịa ma ndị radosi ma abọkiri ma ndị mere niile abụ radosi anyị bụsiri ibe niile abụ ọ bụrụ na anyị jesie ya bụ ọgwụ nwanne nwoke bụ eze mmụọ bịa ya ebe enwe na-amaju n'ọbụrụ ọda ịghọtago eze mmụọ ị na-eli mmụọ onye a bụ ibe enwe bụ nna ji mụ na ya na-abụ ya bụ lasbọn na-abọ m ị na-aghọta nya ka m na-ele anya n'aka ya mpụba ya abụla ahịhịa mpụ anya ọ ya anụ ya na-emezi ebe ibe dibịa nwe bụ a na-eme ebe m ya ya ejiri oji were ọbọja na-anata ndị ime Igbo ego a na-eme ya eme anyị abụọla okenye onye ka na-aka onye ọbụbụ na-eme nne onye ọbụbụ na-abụ ịghọtago okwu ọsị na ahịhịa ana ndị abụọ bụ onye adụrụ unu nwa onye na-eme dibịa ya mezikwa n'ibịa ya mesiri ya ike rapụ na ụmụ mmachi ike nwe a na-eme na ọmachi ike mgbochi n'anya bụ rapụ na ụmụ ebe a na-ezi adịrị ya iti ime omenala ma omenala iti ime money ritual ma money ritual omenala bụ ịbịa gwa mmadụ eziokwu tuo ese tọọ ntị na ala ka ịmara ebe mmụọ na-ebe ịma ebe mmụọ na-ebe jee jekwu mmụọ ka mmụọ meeli gị ibe ya bụ ibe mma agbadebe unu ekene m unu ọdịda anyanwụ ka a na-ekwu ibe enwe ya omenala ya ka a na-eme so na-abanye ya abụla a na-eme emebezie mmemme inkanteshọn ya eme gị ekene m ya
ma niile ahụ bido dị omimi ka bụ ọrụ siri ike so ọ bụrụ na ị bịa nkiri na-anọ na ka ihe si na-anọ bụzi mma akịka ahụ bụ ike dị ya so n'ime ọbụla ka ike ihe si nọ ya ka a ghara ịnụ akụkọ ya bụ nwaanyị na ili nwaanyị mmadụ akụkọ ọsụrụ maka na mgbe a emega dị spiritual incantation dị na ya ịnọrọ ebe agba na-adị n'ihe na-eme so kata ụdị n'ihe mmụọ ka na-eme ya dịkwa ka a ghara ịsịkwa ọ bụ eziokwu ka ugwu Go back there. Bibi, I got to interview. I can't go online. Can't go online. 513. The young prophet, the young God, one young worker, Dibia, where they put a 9 alive now, it won't go to one event, Hannah, it just said, it's in a kind of many bejo. As a good and a Dibia, Okulonega, Coachia, and not from 6 o'clock to 4 o'clock. We don't know, I know, I be a man of that. I want to make a job of I know life and direct. Life and direct and the job of. Yeah, keep going about boys. I think I keep going.
The young prophet. The young prophet. Life corner, man. Yeah? Life corner, man. Yeah? Oh, the young God.
Go back small. Go back small. Another one of them. On est live non, t'es bon mon tailleur
Ken. Come back.
Mwana ekuta ebendu ade bezini aya kotelega akoko. Mwana baje.
That for life video. Junior God. Shift on the money, like
Oye, uche kenere mago. Ya, je ji,